UGWUMBA. Igbo bụ Igbo, Igbo ndị ọma, Igbo ndị anyị ji eme ọnụ, Igbo ndị anyị ji ebi. Anyị abịakwana dịka anyị si abịa ọzọ n'UGWUMBA TV ka anyị si ewetara unu ozi ọma na ozi ekene. Oge anyị nọ n'ime ebubo ahụ, oge anyị ji ajụrịta ndị mmadụ ihe na-emegasị n'obodo, ihe na-emegasị n'ezinụlọ nya, ihe niile gbasara ihe na-eme n'ezinụlọ mana ihe niile na-emegasị n'obodo anyị bụ Naịjirịa. Ngwa ka anyị gaa n'iru. Afọ m bụ Ekene dịrị Chukwu nke nne na nna m balụ m. Mana ka m gbagotere ịchụ ego nchenji afa zabazie kpọkọn.com. Nwere ike bụ nwaanyị ịpụta na ife ndị Igbo na-akpọ social media. Mmakwanụ maka na achọpụtara m obere ibe, achọpụtara m ihe ụmụ nwaanyị na-eme. O nwere ibe a na-akpọ mekọp nke ndị oyibo na-akpọ mekọp. Ọ na-abụba mekicha ọp, achọpụtara m na a na-eji ihe dịka fila efilicha iru like this, nwatakịrị a na-amasọ mma. O postuo anyị nwafụ based on na anyị nwa ka na asaachị anyị enenyebe anya na anyị ya amabu nwa na anyị ya amabie. O nwere ike gịnị aka afụla anya ọ na-asị gị na ọ chọrọkwa oyi na ọ chọrọ ka unu nụrụ anụ ịyara amụ ife ị ga-ekwu isi oke ka ihe niile gaba n'iru na nsogbu adịrọ. Mana mgbe ị gagidezi n'iru lutezie n'etiti mmiri wee fụ na iyi na mmiri na-eji igwu adịrọ mma ịyara amachi ịmaja otu ihe esi gbachi ebekwa azụ. So ya mgbe m ji si na m aghara anụ ihe gbasara ihe ọbụla m fụ na ime social media nọ nke m ji anya m wee fụ. Even though my mother chọta na ọ na-achọta alụm nwaanyị na village, agaghị m ekwe mma like nke m jikwa anya m fụ. Ọ chọta mma ike mme travel wee sie transport mụ na jefu anya m fụ n'anya ọ dị m mma nkwete mana ọ dịrọ m mma nsị ya na m ekwelọ. Ọ na-ababa sometimes mana ọ na-abụ ndị na-edi family ọ na-abụ sometimes nwoke ayere ekwu ịmana ụmụ nwoke nke baha na ya zi ekwuzi ihe dị ya n'obi ịmana yara ama na ọ na-ata afụfụ dị ile njọ ya. Ọ Chineke ka ọ dị n'aka ịmana Chineke anya nwee ka o si eme. O nwere ike ọ bụrụ na social media ka o delu gị na ịya afụ nke ya, onwere ike ọ bụrụ na ọ n'ime moto ịbanyere ka ịya afụ nke gị. So nke social media la onwe ndị ọ dabalụ ọ Chineke ka ọ dị n'aka, ọ Chineke kelụ mmadụ ka ihe niile ka ihe dị n'ime. So onye ọ dabalụ fine mana onye ọ dabaghị ọ gaba n'ilu nke ọbụla o nweta. Afa m bụ ihe a na-etu Queen. I'm onye Imo State and ana m arụ ọrụ. Ama m isi m n'Enugu dị ọkwe. Biko nwere ike ịnụ onye fụ na social media like Instagram ma Facebook ma Twitter, nwere ike ịnụ onye fụ na social media. I want me to for somebody that social media and love that person. In my marriage, I won't have a baba, just like that. I got money, I got mail for me before I low. So when me have for somebody like social media and lawyer. Social media. All depends on what Ima, if for somebody like social media, Gilead connect ya. You understand? Una be a phone, una be la phone with time. La barikota. With time, uno for that now. Spirit uno matchery. Yes. Just for somebody like that, like social media, I'm Lord the person. Avambo Kereka Marachi. How moya Abia State? Mwa Fabia. Makana mahamo omumonya. Onya weke obu no kwadero yama. Obu no neshishi. Obu na amaluwe because most of them but ha ga never ha mama e were ihe onye ọcha tinye wine na oburo ha e were ihe onye ọzọ tinye wine na oburo ha aga amalu e o ye mere ya no onye fura ma thank you very much ikwula eziokwu Igbo ndị anyị ji ebi Igbo ndị anyị ji eme ọnụ ebe ka anyị ga-eweta ike nke tata n'isi njedebe ngwa ọ ga-adị n'oge ọzọ na UGWUMBA TV ka anyị si ewetara unu ozi ekene ka emesianụ Opuro brush igwe ejenga.